so. Oh, we don't who's up. Eh? Kiki na ya utaka sam name utaka sam nanjo. Hey. Ai! Lite de ra. Ai! Dai makai. Ko dia dia makan ko baca. Ele bom. Ai! Ai! Ele bom fica quando. Bịa. Aha bụ gịnị afọ uju. Were bụ ka sisi nke abụọ. Ị na-eme ele bụ afọ ga na ukwu. Afọ gị ya na were bụ ka sisi nke azụzụ. Ana m Parukwu ụmụnne gị n'ụlọ onye ala ịhụ ndị mkpọkwu nche meji aka m Kimege kpama ka m ntaga ka chin. Ngara kai. ịnụ nke ego ga-akwụ ukwu ma bịa ga aka m Ina da mi wonye mgbacho iwe orthopedic. Iwe ni go orthopedic ị ga-eji agba maka m. Ọtakịrị nọ nga na afolite si m mmụọ elu. Ike chọpụ ya. Chọọ nkịta na si ga-eri isi atụ nkịta na si ebe nọ nga echega gị esi ịnyụrụ nsị nọ nga na-eche gị ga anụrụ nga ezuzugharị onye ufuole mmiri ya kịta ọ kpọọla ya onye abalị obi dị gị mma